The Anambra State Commissioner for Culture, Tourism and Entertainment, Mr. Don Onyenji, has called for history to be restored into school curricula to improve retention of Igbo historical events and practices. The Commissioner stated this while receiving the executive of Ohaneze Ndigbo, Anambra State chapter led by the President, Chief Chukwuemeka Udeme, on a courtesy visit to his office at Jerome Udoji State Secretariat, Oka. Onyenji Agubeze has details. The commissioner emphasized the importance of children learning about the customs and traditions of Ndigbo in order to prevent cultural extinction. While assuring the union of the ministry's support, Commissioner Onyenji emphasized the importance of more Igbo celebrations in promoting Igbo culture and harmonizing the indigenous people. Anyị na-emekọrịta n'inyere onwe anyị aka ijikọta onwe anyị efu na anyị akara anyị mma n'ọnọdụ anya na Naịjirịa. Ahọrọkwa anyị ka anyị na-emekọrịta kpatara iji nwee ekwu-na-asị onye agha na nwanne ya. Ọ ndị Igbo na-ekwusi ike ihe a na-ebuzi bụ ka esi wee na-eme ka ya bụ onye agha na nwanne ya na-abawanye ọgwụtọrọ. Earlier, the union's president, Chief Udodeme, thanked the commissioner for the warm reception and stated that the visit was to inform him of the upcoming World Igbo Day, which is celebrated annually on September 30. The president stated that the day is set aside to remember the Igbos who died as a result of the civil war and other unlawful killings. Chief Udodeme said that this year, rather than the usual joint celebration by the eastern states, each state would mark it individually, and revealed that this year's event would not only commemorate the dead but also recognize and encourage those alive who have benefited the Igbo race. This year, this year, the state aka Igbo Nigeria aka n'ụdị dị iche iche wee na n'ara na anyị ga-eluta ha gbaa ume ka anyị na-ekpe ekpere ndị nwụrụ anwụ anyị na-ekpekwa ndị dị ndụ ekpere. In Oka, I am Onyenji Agubeze reporting for ABS News.